Names of fruits in Igbo. Aha mkpụrụ osisi. Fruits. Mkpụrụ osisi. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya mkpụrụ ọma. Na-atọ ụtọ. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya mkpụrụ ọma. Na-atọ ụtọ. Apricot. Achịcha. Banana is Unere. Orange is called Oroma. jackfruit. Ụkwa bekee. Watermelon is Anyụ mmiri. African star apple. Ụdara. African pear. Ube. Avocado. Ube bekee. Cucumber. Kukumba. Coconut. Akị oyibo. Lemon. Oroma ilu. Lime. Oroma nkịrịsị. Tangerine. Tangerine. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya mkpụrụ ọma. Na-atọ ụtọ. Mango. Mangoro. Palm nut. Mkpụrụ akwụ. Cashew. Cashew. Pawpaw. Ọkwụrụ bekee. Pineapple. Nkwụaba. Guava. Gova. Pepper fruit. Mmịmị. Walnut. Ụkpa. Tiger nut. Akị awụsa. Breadfruit. Ụkwa. Golden egg is Aṅara or afụfa. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya mkpụrụ ọma. Na-atọ ụtọ. bush mango. Ugiri. Hog plum. Ogogo. African olive. Ube mgba. Velvet tamarind. Cheleku. Umbrella fruit. Fruit. Groundnut. Ahekere. Soursop. Shawashop. Cocoa. Koko. Cola. Ọjị. Alligator pepper. Ose ọjị. Bitter cola. Akị ilu. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya mkpụrụ ọma. Na-atọ ụtọ. Sugar cane. Okpete. Plum.
is this? Nke a bụ ubene. Igbo nwere osisi na-amịkpụrụ ọma. Igbo nwere osisi na-amịkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya ịkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya ịkpụrụ ọma na-atọ ụtọ. Igbo nwere osisi na-amịkpụrụ ọma. Igbo nwere osisi na-amịkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya ịkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya ịkpụrụ ọma na-atọ ụtọ. Biko, biere m aka ebe a.